ụmụ Igbo ụmụnne m, ana m ekene onye ọbụla. Ọ na-abụ oge ncha na-asị na ndị obi mwute wee bịa ikwu okwu, mana tata ejikwa m obi aṅụrị wee bịa maka ọ na-abụ a na-ebuga ihe nọchiri ụzọ a na-aga njem. Dịka nsogbu ekwuo na mbụ, osisi na-abadachi ụzọ a ga-ebuga nke bịa buga nke abụọ. Onye ọbụla sị na Igbo agha dị n'ofu, ịma na Chukwu ya napụ onye ahụ ọra n'anya. Igbo amaka, anyị ada asụ Igbo na-eme Igbo, maka a na-asụ Igbo asụ na-eme ya eme. Ọ bụrụ oge ọbụla anyị na-agụpụta sọsọ ife ọjọọ kịta ebido toba alo ka anyị esi wee bịafuo onwe anyị n'anya. Chineke na-enye anyị atụmatụ dị iche iche, dịka otu m gwara unu, anyị na-ehibe anyị ata akpa afọ ya n'oge na-adịghị anya, mkpụrụ ụbọchị one ma one anyị akpa afọ ya. Onye ọ masịrị ka o sonye n'ịfụnanya Igbo, onye ọ masịrị ka o sonye na ịdị n'otu Igbo, onye ọ masịrị ka anyị dozie ebe anyị ama atọ gbapụba ife ọjọọ agba na mgbọrọgwụ na be anyị wee sị mba. N'agbanyeghị na onwe ndị ọ dịrị obi mma, maka mbọ niile a na-agba, ọ ka nwe ndị ya rịnite echi ikwutọ m ma ọ kwutọ onye ọzọ. Enwecha ndị otu anyị na-agba mbọ, ma Men of God, ma ndị nọ US, ma Jovika na ọtụtụ ndị ọzọ, ndị isi na WhatsApp group, ndị baristas, ndị doctors. Anyị ncha na-agba mbọ ka afụ na a na-enye goolu n'ofu post. Enwecha content creators ndị m na-akpọ nọ ndị na-esonye, a na-eme ha acknowledge. Ana m asị Chineke gbaa onye ọbụla ume na nke a na-eme. Ọkwa ụnụ fụrụ mbọ niile anyị na-agba, ọ na ha amịta mkpụrụ. Ụnụ oge Tunde Bakarịsị na-abụrụ anyị ọnụ, na-abụrụ ndị Igbo ọnụ, na onye nwa ya ebepụ abụmọnụ ahụ na ịbịa ka o kpere anyị ekpere, ha nchọkwa mkparị. Ịfụkwuo ka anyị na-eme omume, o doo gị anya na oge ụmụ Izrel na-aba n'afụfụ, Chukwu na-eji ndị mba were emegide ha nọ mgbe ha na-emejọ Chukwu. Ha mejọrọ ana Chukwu ewuru strangers wee taa ha ahụfụ. Ọ tachakwa ha ahụfụ ahụ, ọ pọnishikwado strangers. Nenegodo ọnọdụ anyị n'obodo a, inene ka anyị si akpa agwa, ịfụ na anyị na-eme ka ndị nọ n'afụfụ maka ife ha meta. Mana ekene dịrị Chineke, ofu onye nwere ike iwetara ezinụlọ ajọ afa, ofu onye nwere ike iwetakwara ezinụlọ ezigbo afa. Gbaa mbọ ka ị bụrụ onye ahụ, n'ọnya bụ mba anyị na-agba. Ọ na-abịa ife ọjọọ na-eme, anyị na-akọpụta ya, anyị na-agwa onye tiri aka ya wepụ aka, onye ji nụ ya ha aka o ji. Ife ọma mee, anyị akọpụtakwa ya ka anyị wee na-akwado nke ọma, na-akatọ nke ọjọọ, ka anyị wee tigbuo ọnwụnwa, merie ife ọjọọ dị iche iche, tigbuo asịrị dị n'obodo anyị, nkewa na ire otu, ma nke ndị amụma ụgha bụ, ma nke ndị na-agwọ ọgwụ bụ, ma nke ndị obi ọjọọ bụ. Anyị emeri ha ncha, maka ọ na-abụ ndị ọjọọ were ọchịchị n'obodo, ndị ọma bụrụkwazie ndị ọjọọ. Ife ọnọdụ obodo a debe. Unu fụrụ oge nkọwapụtara maka nwa bọyị a na-emegide, ọgị ya gbara ọsọ, ọ na-arụ ndị bankị 2 million naira wee gbaa ọsọ. Ọ nọrọ 8 years aha 8 eduro nwa ụlọ. Ndị bankị wee kpọzie foonu ọga ha ji akpọ ha. Ọ bụrụ nwa bọyị ọgị ya rapụrụ, ọ gwara ya na ọ na-agbapụ, rapụ nwatakịrị a no settlement wee gbaa ọsọ. Ndị bankị wee kpọọ nwatakịrị a pik foonu, ọnya ka a bịara nwụrụ ya, ndị uwe ojii bịa nwụrụ ya. Ndị bankị sịba na ọ ya akwụ ha ụgwọ ahụ, na efe ama bụ na ọnya nwa ji foonu ọga ji akpọ. Akọpụtacha m efe a wee gwa the Reverend Chukwuma nya jisi ike, maka ejebere ya kọt. Mana ekene dịrị Chukwu na ndị ji nya bụ okwu na-ayọkwasị ka ewenata ya. O nwere ife ji nsogbu eme, anyị ncha niile bụ ụmụnne, ma ndị nke na-arụ na bankị, ọ bụrụ na ndị be anyị, anyị ncha bụ ụmụnne. O nwere ife ji nsogbu eme, ọ mmiri ka eji emenyụ ọkụ, ejiri ọkụ emenyụ ọkụ. Onye weta aka udo anye ya udo, onye chọrọ udo ka udo ya adịrị. Biko ana m ekene Reverend Chukwuma na mba ọgba. Ife nji wee kọpụta akụkọ a bụ na nwanne anyị nwoke ahụ mbupụta n'iru akwụkwọ, ka ofu oyi nwoke nọ na US kpọrọ m sị m na ọ chọrọ ịkpọpụ ya Canada ka o jee ebe ahụ zọba onwe ya. Onye gbarụ mmadụ bọị 8 years eduro ya ụlọ. Ụnụ afụrụ ka Chukwu si echeta mmadụ, eduro ya ụlọ, ọ nọ ire onwe ya, abịa kpụrụ ya tii na nga n'ife ọ mara isi ya. Ife anyị ji na-apụta na-akọ ife abụ ka ịfụ na ife dị mma ime dị mma imezi emezi. Onye ruo onye na-akwado ife ọma, maka oge unu ya afụ uru ịbịakọ ọnụ imekọ nwanne. Ọ na-abụ mfụcha ebe ndị Igbo na-eri ji, mfụ ebe a na-emecha ife dị iche iche, maọbụ Krismas maọbụ ịgba nkwụ nwaanyị, ịfụ na mmekọ nwanne na nwanne atọ ka o nwere ife dị ka nwanne. Ada ele nwanne n'afịa, ada ebepụ nwanne ebepụ, ada atụfu nwanne atụfu. Ọsọ Chukwu gechara kwuo na anyị ncha ya bụ ndị Igbo.
o kwesịrị na icheta na ibe onye Igbo amụa m ekwe ka gị bụ ruru tụọ ọnụ, nke bụ eziokwu. Ọtụtụ ụmụnna anyị ka na-agbakwa mbọ ka anyị wee fụ na ịdị n'otu a, ka anyị wee fụ na ịbịakọ ọnụ a na ha ncha niile na-amịta mkpụrụ. Ọtụtụ na-etinye aka, ọ na-agụ anyị agụụ. Enwe ndị sị na ha akpatachaghị ego kama ike obodo oyibo agwụna ha. Onwe ndị sị na ha nọkwatakwa n'obodo oyibo mana uche ha dị n'ụlọ. Ọtụtụ sị na ụmụ ha akarịgo 20 years ha ncha niile mana ha abatabeghị obodo a. Chinefe ọ na-akawanye njọ. Anyị edozi n'ụba anyị anata n'ụlọ, anyị edozi n'ụlọ ka bụ onye a dị na ọ na-ana. Ọnya bụ mba anyị na-agba. O nwere na ndị kpọsị mụ nyegasịa m akara ekwentị ndị ndu ndị Igbo, enwetasịa na mma nke South Africa, enwetara m obodo dị iche iche. M wee na-ayọ ndị nke na-akpọ m na ha dị stranded. Ọ ka anyị esi wee mekọwa nwanne, ọ ka anyị esi wee bịakọba ọnụ. Ịma na ịdị stranded, jụọ ese onye ndu ndị Igbo n'obodo ọbụla ị nọ. Enwere na ụfọdụ n'ime unu gwara ya ije kọwapụta onwe gị. Ebe a ka anyị eji wee marụ ịbara uru n'obodo a ka iso na ndị na-echu anyị afa, ka a mara ebe esi enyere gị aka. Kọwapụta onwe gị n'aka onye ndu ndị Igbo. Onye nwa ya eme ka union amara ebe anyị esi wee bata. Anyị nwa bụ ndị Igbo ịnatakwazi be anyị bụ na anyị wepụtara obi si na anyị afụ onwe anyị n'anya. Anyị wepụtara obi si na anyị adị n'otu. Anyị wepụtara obi si na anyị enyerịkọtara onwe anyị aka. Ka anyị na-ekwu okwu nnata ụmụnne m, agbakwuona m mbọ dịka nsi wee kwu unu nkwa wee fụ na ebe anyị enweta shops, ebe anyị arụ industries, ha ncha niile ezugo oke. Mana nke a m na-agwa unu Lion Business Park na Night Mile. Mụ na the team ndị barristers, ndị ọga, ndị nnukwu mmadụ n'ikem ndị Igbo ji wee biri, mụ na ha akpaana. O were anyị mkpụrụ ụbọchị one ma one anyị ji wee kpaa wee kabie. Orugo ahụ na-abọ mụ na ha na-eje njem a ka m wee ghọtacha anya bụ njem ọfụma bifo m kweta na m etinye aka na ya. Ka anyị bịa nwee mkpebi nsị ka nkọwara unu ka o yesi dị. Maka ị na-asị mmadụ nata ka ị bịa were ebe obibi, ịgwa onye Igbo nata na ebe o ya ebido, mana ịgwara ebe o ya enwe ọfịs, ịgwara ebe o ya anọ zụ ahịa, ịgwara ebe o ya nọ na-arụ ụlọ ngwa ahịa, ịma na ọma gị ntị. Mana kịta Lion Business Park a onye nwaka unu na-afụ na-aga ebe a kamgbe m bido okwuba okwu. Ebe nwere shops of different sizes. Ebe nwere empty lands for factories. Enwekwuru ebe anyị alụ ebe obibi n'akụkụ ebe ahụ maka ndị chọọ ka their workers ka enwee quarters ebe ha bi, ndị chọkwa ka enwee duplexes ebe obibi, ife niile adị. Shops niile enwere 15.5 square meters. Abịa na each block, ọ bụrụ akwa ka ị na-azụ, ọ bụrụ provisions, ọ bụrụ articles, otu unu na-anọ na zone, unu nwee ike ịbịa werusia zone nke unu. Unu esikwa otu a na ọkwa na ọgbara na zone, ama na zone abụ ndị articles, otu a ka esi wee lụọ ya. Ebe nna agwa unu dị 2000 hectares ka unu mara ka ọha onye ka unu na-afọ ife a. Ịbata ebe ahụ ị na-ajụ ọgịnị ife ọ na Igbo ka ọ dị, mana ọtụtụ amara nke dị 15.5 square meters dị 112 shops. So ndị cosmetics bịa ha were their own zone. So ọ bụrụ ndị chairman ya meet ndị ha na-anwegasị shop ka ha bịa okwu ya, unu bịa unu afụ sample shops alụgo. Ebe a na-agwa unu free trade zone. O nwere ife dị ka ịkwụ import duties. Ị ya atụbata afịa osi na Lagos maọbụ na Port Harcourt nata ama mmeghe kontena nọ n'ime ebe a ka ya na wee meghe ya. Ndị custom nwere ọfịs ebe a. Ebe a ya emeghe kontena gị izizi bụ n'ime ebe a, mana ịtụkwa afọ iwu aka Lion Business Park adọrọkwa ya. Ife ọbụla asịsị atụnata na gba mbọ fụ na ọdụ ha na kontena gị. Nke ọ na imetara iwere isi gị wee buru. Enwere ife dị ka ịkwụ tax ebe a. Ife abụ ife emelụ ka e wee kwado ndị be anyị n'ala Igbo, mana uche anyị niile dị na mba. Ebe a bụ ebe ị ya atụnata raw materials, iweli ya rụọ ngwa afịa na factory dị n'ime ebe a, sikwa ebe a mekwa ya export. No taxes ka a na-agwa gị, free duty free importations. Ebe niile a na-agwụ na enwechara shops ndị a, enwere enu nwe ana nke dị 112 shops, ọ dị 56 n'elu, dị 56 n'ala. Ka anyị esi wee kwụ ụgwọ ya, ọ bụrụ ife na-agbaji aka. Ịbịakwunye deposit, ebe m na-agwụ unu nwere title, ịkwụ ụgwọ anyị agbatịrị gị ya, ọ nọ na promo ya na-agwụ n'ọnwa nke a na-abịa abịa ka promo ya na-agwụ. Anyị agbatịrị gị nke ọ nọ na promo, ịkwụ ụgwọ ya ahụ 10. Ma ịkwụnye the first deposit, ịkwụ ụgwọ ya ahụ 10. Kpọọ n'ekwentị ya na-aga no God's Agenda Production, we are part of it. A na-ekwekwu ebe ihe ebi, a na-ekwekwu ebe ihe azụ ahịa maọbụ ebe ihe arụ factory.
ịfụ na ịlụcha ngwa ahịa ebe a, isi ebe a bupụ ya n'ime taụn, isi ebe a bupụ ya n'obodo dị iche iche, isi ebe a bupụ ya na mba ụwa niile, ịmakwa onye ọbụla tas. Ọ bụrụ nke emeghe kọntena gị na Lagos, anọrọ ebe a frustrate gị, nọrọ ebe ahụ gwụọ gị ji na aja. Nke a bụzi n'ala Igbo ka ọ na-eme. Ife ndị isi nwa ka m fụ na-agbakwere ife ọ na-agbasa biznes ka o zuo oke, maka na akịka eji atọ ụkwa were ube na-atọ ka wee na-adaba. Kịta o zugo oke, maka ụfọdụ na-asị m ọ natazie biri n'Enugu ma ọ nata biri na Anambra, kedu ebe ọ ya nọ wee zụọ ahịa, ka ebe ọfiisi ya adị. Kịta o zugo na oke ụmụnne m, Lion Business Park. Ada m agwa unu na m si n'aka agent, nọ the executive members direct, nọ the managing director na ndị otu ya ka mụ na ha na-abụ kpa ha wee nye executive endorsement. M ji wee pụta ịkọwa ife a. Isi na n'aka God's Agenda Production Audio Authentic. Ọ bụrụ na ọnwa na-abịa ngachara ana, ịma na promo akwụsị. Ụgwọ a na-akwụ ama akarịkwa ahụ na-abụ ọ ka esi eme ya, mana nke ọ nọ na promo ịkwụnyere anụ ụgwọ, ịma na ị ya agbati ego gị n'aha 10 iwee kwụchaa ya. Ịfụ na oburu aka, kedu ife ka na-eche? Ebe ọ bụla ị nọ na mba ụwa, gbaa mbọ ka ịfụ na ị nwetara ofu ọnụ shop ebe a. Ọ bụrụ na ị bụ chairman of any zone, ndị Alaba ụfọdụ enwe na zone ebe a, ndị Idumota ụfọdụ enwego zone ebe a, different markets ma ndị nọ na north ụfọdụ enwego zone ebe a, ndị cosmetics ama ebe zone ha dị, ndị na-azụ ahịa akwa, ndị articles. Ife ọ bụla ọ sọrọ ya gị na-ele abụrụ afọ iwu, zone ya dị ebe ahụ. Unu mee nzukọ mbụ ndị chairman, unu abịa were zone unu. Ọ bụrụ na achọrọ ibe na zone gị nwa dịka ofu onye, ichi were ọnụ shop na-abụ, ichi were ịtọ, ihe abịanwu bịa were ya, o nwere ife gbochiri gị. Ebe a na-agwa unu dị open for anybody. Onye ọ na-enwe ike ịbịa ebe ahụ were ebe a na-azụ ahịa, were ebe a na-arụ ngwa ahịa. Onwe onye gị na ya na-abụ na-azụkọ ahịa, ọ bụrụ onye ọcha, ọ ya bịa ebe a bịa were nwe ana, ọ rụọ factories. Ịchọ kpọta ndị ọcha na-arụ ife ọbụla ị na-ele, ha bịa ebe a bịa were ana, ọ ka bakwuoro anyị. Ka anyị meghe industries, ife anyị chọrọ massive industrialization, radical transformation ka anyị chọrọ ime n'ala Igbo niile. Enwecha afịa ndị ọzọ a na-alụgasị nọọ nke luo anyị na-ekwukwa, mana ekwena ka nke a gafee gị, nke a nọ na promo price. Biko zisa ihe onyonyo a, ịkpọ anyị n'akara ekwentị, onwe ife ndị ọzọ ịghọtara ka anyị kọwalụ gị. Aha m bụ Brother Paul Chigbo. Daalụ. God's Agenda Production, the best